Only the milli, the very, very wicked. Man, I do wicked to you. No, to anybody in Kenya will associate. Shit, ligi. Oji wabulu no follow mo wine na baba bere na akwa. Won ga ga da good obi am let's ma o ga abia yo over. Acha mo ga ngba ge na di miligi bo de real man in love loge how you are. Whether you are stubborn or love loge. Whether you dey cheat or love loge. Also ge na agba asili or love loge. Also ge na ezu ochi or love loge. Also ge na bolo na e will bad character or love loge. Also ge na me hook up. Onwere even dey ka divorce no bie. Odire cheche rap oge. Onya bụ that man a na-ekwu maka ya. That man bụ the man who love logi genuinely from his heart. Ibe adịghị mma ma n'ụwa ọ ka love logi. Ibe a na-eme ebe ahụ bụ ka ọ protect ya gị from heartbreak. Onya ka o ji wee dị ka relationship ọ bụla ịbanyere. O mee ka ọ na-ala soja kụsa anya. Achọrọ m ka mgba gị na ọ dịbalị gboo na ọ bụrụ tata ka o bidoro. Ọ bụrụ tata ka o bidoro. Mbọsị bụlụ gboo nwere otu anyị si handụlụ dị mmiri. Mana tata ụka emene anyị amarazi otu ahụ anyị agbakọta n'ihe azụ. O wee na-enye anyị nsogbu. Ụfọdụ ụmụ nwaanyị baa na be di mmiri eje chọpụtaba. Ụfọdụ ụmụ nwaanyị baa na be di ọ dịrị afịa arụ di mmiri achọpụtaba. Maka na imero proper introduction. O nwere mgbe nwoke ga-emewe gị obi ịpụtaluo n'ebe ahụ na-akọ ọsọ dị nwoke o iwu eju gị obi o nwere ezigbo okwu ị ga-ekwu n'isi nwoke ahụ mgbe na ị na-ebe akwa anụ onye na-eficha gị anya mmiri bụ dị mmiri gị. Ọ bụrụ na emepe gị anya ịfụ the man, the handsome man, ị ga-afụ da handsome man na-epe ete gị na-ayọ gị sị gị biko nke bezina ọkwa nwoke a nya ga-emesi ibe nya ga-eme ya nya ga-emesi ibe nya ga-eme ya na onye eji eze wee kpee ekwele. O nwere ụdị mmiri dị very very wicked mana ọ bụrụ wicked to you no to anybody nke na mere associate shit gị. O ji wee bụrụ na ụfọdụ ụmụ nwaanyị na-ababa bere n'akwa nwoke ahụ ga-adagide obi ma lezi ma nwoke ahụ bịa yọọ ọba na nwoke ahụ bịa yọọ gị wee were obi gị niile gbaghalị ya ya bụ na problem ya ebe ma ọ bụ na ọ bịara yọọ gị iwu bụ na ọ ga-atagide ahụfụ maka na di mmiri gị nọ n'ọrụ ebe n'isi ya. Ọ na-akwụ ụgwọ njọ o melụ ụgwọ ajọ ife o melụ gị ya ka di mmiri gị nọ na-abụ ya ọ bụ ya. Mbọsị bụlụgbo ọ na-abụ dibịa alụ nwaanyị ọ bụ na di ya bịalụ nwaanyị o wee bịa n'alụ list o wee bịa ga-agụ ya ibe ọ ga-akpọ n'ahịa ka a na-akpọ n'isi nwaanyị mbọsị bụlụgbo e wee gụghalịa ibe ọ ya eweta ibe ọ ga-eweta wee bịa nụọ nwaanyị agbasị anya agụ ya ibe ọ ya eji wee kwụ ngọ mmiri achọ ofu ozigbo dibịa na-emebu ibe ndị mmiri mma asị ya ka nya na ya kpaa na aya akwụrụ nwunye ya ngọ mmiri nwoke ahụ ga-eweta ihe niile ewee kwanyebe. Ozugbo ọ gbasịrị nkwụ nwaanyị ejeje duru nwaanyị ahụ jekwuolia ngọ mmiri n'abalị ụbọchị ahụ. Mgbe e ji wee kwụsịara ya ngọ mmiri ekwugotalie mmiri ibe eji akwụ ngọ mmiri ewu na-adị ya ibe eji akwụ ngọ mmiri ọkụkọ na-adị ya. Nwaanyị ahụ a na-akwụrụ ngọ mmiri anyị egoli ya ovu ụdị rapa
ụzọ na-abọ ọ ya ma ovu rapa wele ovu tinye na mmiri ahụ o ya enye di mmiri ya o wee gwa di mmiri ya nnali ya permission si ya na onye a na-akpọ Ekene na-achọ ka ọnụ ya n'ụwa na Ekene nwa na-achọ ka ọnụ ya n'ụwa nya biko nyara bụ nya na Ekene nọ n'ụwa gaba na-anụ na ọ bụrụ na nya anata na mmiri na nya bụ di mmiri ya ka na-anụ ya nye mebi na biznes Ekene nya ya sa na ibe Ekene na-eme ebe ọ bụ ka a ga-adị wee gwa nya bụ di mmiri wee gwa ya ka ọ rapụ Onyinyechi na Emeka ka ba na-abụ nụọ di na nwunye nya ya sa na bia n'ọsọsọ Emeka anụnwa ka ama na mgbomgbo niile anụnwa akwatara ebe a na Emeka akwatara ya na-eji enwe na-akwụ ya ngọ mmiri na a na-akwụ ya ụgwọ na Emeka si na ka ọ nụwa nwunye ya etisa na marriage be nya ka ọ mee ka ọ mụta ọbụ na be Emeka anụnwa ọ na-eje ije di mgbe eji wee kwuvi ekwusi anya ewelu di hotel tọnụa n'isi ya Onyinyechi ebuli ya tụele di mmiri ya na mmiri Onyinyechi na Emeka ewele ya tụelewa na mmiri Onyinyechi ya naba